ihe atọ ndị mmadụ na-amara gbasara m. Ọ dịkwa mma o. Nke izigoro n'ihe ndị mmadụ na-amara gbasara m bụ na abịa n'ihe ejije a na-enye m most of times ana m emekarị ihe ejije ebe m na-achakasị anya nwa afọ njori nne na-emegbu mmadụ, mana abịa n'ime ndụ m nke m ji wee bụrụ mmadụ Chukwu kee m, abụrụ m onye na-achakasị anya, adị m nwayọọ, ana m enwe ebele ebe mmadụ nọ. Ndị mmadụ nwere ike fa marụ maka nke a, ịma ihe bụ na ịbanye into karakta ị nwere ike mekarịa nke a si gị mee. Nya bụ nke izi. Nke ịbụọ bụ na ọ bụrụ na ife dịka nsi bụrụ mmadụ, ọ bụrụ tupu ịfụ ka ife memụ mba akwa ọ na-ete aka, ana m enwe okwe na-enwe obi isi ike n'ife. Mana ọ bụrụ na ọ na fim ndị mmadụ amalụgolu na nwaanyị a na-ebeka akwa, ife mere akparara m anya mmiri eruwe, nke akwụkwa karakta. Abụrụkwa m onye na-ebe akwa n'ife etu anwa, ọ na-afịa m arụ bifo ịfụ ka anya mmiri pụ m n'anya, mfụgodo ka ihe na-eme kịta nwe okwukwe na ife ama mgbu m. Mana abịa na fim obere ife m otu a afụ m anya mmiri a na-aga. Nke ịtọ bụ na mbụ mmadụ na ọ na-adịsị m ike inye mmadụ ibe m respect, nya ịkwanyelu mmadụ ibe m ugwu n'Igbo. Mana abịa na fim sometimes a na-enyebe m ọbụọdị nọ mostly a na-enyebe m ebe ịafụ m na-akpali mmadụ, adị m ekwe na fim. Mana ịbịa n'ife abụ m mmadụ na-alaik ka atụnye m alụ nkweta, na-akwele mmadụ ibe m ugwu kwesị m. Ife dịka na alụmdi adịkwanụ m akpali di m, ana m enyekwa di m ugwu kwesị m. Mana abịa na fim ndị dị niile na-anụ ana m akpali fagwogwo na-etibi ife ya tikasịa ha etikasịa. Mana abịa n'ife enwere m ụdị that kind of character. Abụ mmadụ na-alaik udochia n'ime ndụ m, abụrụ m onye na-agbakasị arụ, onye abụ ka enwee ike ịkọwa nkịta na-eme. Ndụmọdụ m na-enye ndị na-achọ ịbata n'ihe ejije bụ na nke izi, ị na-abata ịkaba arụ kwanyere onwe gị ugwu. Ma ị na-abata bụrụ n'obi na ebe ị na-eje bụ ka ije mepụta ife ụwa niile ya eji wee fụ gị. Maka na ndị be anyị si na-esi n'ụlọ amalụ mma wee pụba ezi. Abụ na onye ga-abịa ịpụta ịkpaba agwa ka onye ala yibe nkịlịka akwa, o nwee ka ọ dị. Anyị bụ ndị ụwa na-enene. Nke a bụ nke mbụ. Nke ịbụọ bụ nwee na-agwakwanụfa ịbata ya inwe ndidi, maka na mbido akwa na-afịa arụ, mana ebe bie ọtọ bụ ụtọ. Inwe ndidi ma na ife ị na-abịa na onwe ndị na-ebe anyị wee bịa eche na ịbata kịta ịchọ ka ịzọ ndị ọzọ ọkpa n'isi. Ọnya na-eme na ụfọdụ ada eme ekie, ma ọ bụ ụfọdụ pụtazi ha akpawa agwa ọjọọ dị iche iche maka ọ chọ ka ya wụọ sta nke tata. Mana ọ dịrị otu a. Nke ịtọ wee bụrụ na jidesie Chukwu ike. Ife ọbụla ị na-eme ma a na-ewezuga Chukwu, o nwere ebe iji azụ eje. Ije nenesi onwe gị ma na ị ga-eme nwunye, maka ị ga-agwagodo onwe gị eziokwu tupu ị gwaba onye ọzọ. Iwe mana ị ga-eme nwunye wee banye ịlụzie na-eme ijide Chukwu na-ekpesi ekpele ike ma na mbunye enu si na Chukwu abịa. Maka ndị be anyị tụrụ ilu si na ọgaranya si na chi, mana agbaka m mbọ bụ ego nni. Nkọwa ya bụrụ na mmadụ agbaka mbọ n'ụwa ego nni ka ị ga na-enweta, mana mbọsị ị ga-abụ ọla ya o Chukwu ga-eme ya ihe ebu. Onye abụ ihe nsị ka m tọgbọlụ unu tata, ọgwụkwanụ ka ọra m n'ọnụ. Ọha na eze ndị Igbo ekenekwa m unu. Afọ m bụ ezigbota ọmalịcha nwaada Zenab Chinwendum egwu ọnwụ. Na-ekilikwa na isi mbido, maka na isi mbido buliri isi mbido. Adayalo isi aka je gbaba oliona. Ka anyị kwalite na asụsụ Igbo anyị, maka na asụsụ Igbo anyị amaka. Igbo bụ eze, Igbo amaka. Na-asụ ọ na-atọ m ụtọ, ya tọgbakwuo gị nwa. O daalụ nọ.